Asụsụ na obodo. Asụsụ na obodo. Language and country. Asụsụ na obodo. Peter is from London. Peter is from London. Peter si London. Peter si London. London is in Great Britain. London dị na Great Britain. London dị na Great Britain. He speaks English. He speaks English. Ọ na-asụ Bekee. Ọ na-asụ Bekee. Rose is from Awka. Rose is from Awka. Rose si Awka. Rose si Awka. Awka is in Nigeria. Awka is in Nigeria. Awka dị na Nigeria. Awka dị na Nigeria. She speaks Igbo. She speaks Igbo. Ọ na-asụ Igbo. Ọ na-asụ Igbo. Paul and Sarah are from Accra. Paul na Sarah si Accra. Paul na Sarah si Accra. Paul na Sarah si Accra. Accra is in Ghana. Accra dị na Ghana. Accra dị na Ghana. Accra is a capital city. Accra is a capital city. Accra bụ isi obodo. Accra bụ isi obodo. Both of them speak Twi and Ga. Both of them speak Twi and Ga. Va na-abọ na-asụ Twi na Ga. Va na-abọ na-asụ Twi na Ga. Va na-abọ na-asụ Twi na Ga. Fa na-abọ na-asụ Twi na Ga. Fa na-abọ na-asụ Twi na Ga. London and Awka are also capital cities. London na Awka wụkwa isi obodo. London na Awka wụkwa isi obodo. London na Awka bụkwa isi obodo. France is in Europe. France is in Europe.
France dị na Europe. France dị na Europe. Do you know how to speak Igbo? Ị maalụ ele eshi asụ asụsụ Igbo? Ị maalụ ele eshi asụ asụsụ Igbo? Ị maalụ etu eshi asụ asụsụ Igbo? Ị maalụ etu eshi asụ asụsụ Igbo? Ị maalụ ele eshi asụ asụsụ Igbo? Or ị maalụ etu eshi asụ asụsụ Igbo? Very good. Canada is in North America. Canada dị na North America. Canada dị na North America. Egypt is in Africa. Egypt is in Africa. Egypt dị na Africa. Egypt dị na Africa. Egypt dị na Africa. China is in Asia. China dị na Asia. China dị na Asia. Panama is in Central America. Panama dị na Central America. Panama dị na Central America. Where did you learn Spanish? Where did you learn Spanish? Kedu ebe ị mụtara Spanish? Kedu ebe ị mụtara Spanish? Or kedu ebe ị mụtalụ Spanish? Or kedu nka ị mụtalụ Spanish? Kedu nka ị mụtara Spanish? Brazil is in South America. Brazil is in South America. Brazil dị na South America. Brazil dị na South America. Brazilians speak Portuguese. Ndị Brazil na-asụ Portuguese. Ndị Brazil na-asụ Portuguese. Ndị Brazil na-asụ Portuguese. Who taught you how to speak French? Who taught you how to speak French? Onye kuzili gị ka esi asụ French? Let's take it one after the other, okay? Onye kuzili gị ka esi asụ French? Onye kuzili gị ka esi asụ French? Or kedu onye kuzili gị ka esi asụ French?
Kedu onye kuzili gị ka esi asụ French? Onye kuzili gị ka esi asụ French? Kedu onye kuzili gị ka esi asụ French? Or you can also say onye kuzili gị ele esi asụ French? Or kedu onye kuzili gị ele esi asụ French? Okay? Nne m, my mother. Nne m, my mother. Your pronunciation is very good. Your pronunciation is very good. Mkpọfụta okwu gị malụ mma rinne. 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 Your pronunciation is very good. Thank you. Daalụ. Thank you. Daalụ. And that brings us to the end of today's video. Please don't forget to hit the like button, the subscribe button, and turn on your notification bell so when next time I make a new upload, you'll be the first to be notified. I'm going to call you no go. Bye.